mma anyị abịakwa ọzọ n'oge ndọrọndọrọ ọchịchị anyị na-eleba anya na nsogbu nke na-adapụta na ntuliaka nke afọ a bụ 2019 ọ na steeti Sokoto ka anyị nọ tupu anyị aga ezumike anyị wee na-asị na nwa amadi nke na-achị Sokoto steeti bụ Alhaji Aminu Tambuwal sị onye nsogbu ya nwa ga-eji ụlọ ikpe n'ihi na ya nwa na-emeri o doro ewu na ọkụkọ anya na ya nwa na-emeri onwezi isi na emere ya ka ọ dị inconclusive n'ihi ya onwezi isi ime ntuliaka ọchịchị ọzọ na steeti ya nke ile anya ndị mmadụ wee na-ekwu na ọ bụ ebe niile a lere anya na ọ bụ ndị PDP na-emerikarị ka a na-asị na-enwe inconclusive ọ ihe ndị mmadụ na-ekwu mana ọ dị gị n'otu a ka ọ dị ịma na asị na ọnụ mmadụ n'ọnya awụ ọnụ mmụọ bụrụkwa ọnụ Chukwu n'ihi na ine anya dịka ntụ isi wee kwu ịfụ na anọ ọtụtụ steeti nke PDP dịka ọ na-emeri ebe a ka a na-enwe ọgba aghara ma nke a na-akpọ inconclusive n'ihi na ndị APC nọ n'ọchịchị achọrọ iwere ọchịchị megịnị nyefee n'aka ndị PDP ha chọrọ ka ha megịnị ka ha nọrọ n'udo mana na nke steeti Sokoto ọwụ na Tambuwal or APC na ha nwere their proof ha gaa n'ụlọ ikpe ọwụ na PDP na ha nwere their proof na udo ha anya na ọha na-emeri ihe niile aha nọ de atụrụ ntuliaka and onwere ndị tụrụ ntuliaka n'ụbọchị afọ ihe niile aha nọ n'akwụkwọ ha gaa n'ụlọ ikpe n'uche nke m sị na ụlọ ikpe ewu ihe ga-etinye anya na ọ ndị ụlọ ikpe ka ọ dịara isi ndị ọka ikpe ka ọ dịara isi mba na onye awa onye mere ilu maọbụkwa na onye a n'iwu onye mere onye mere eji emekwa emesie enu ma na a na-enwe nke a na-akpọ electoral tribunal onye mere eji enwe ụdị ihe dị ntu ahụ ọ dị mma ya pụta na nsogbu adịghị anya onye o siri ike ya gaa ụlọ ikpe anyị gaa Benue Plateau steeti ọ ka bụkwa APC nọ ebe ahụ nke Plateau enwekwara ihe a na-akpọ na ntuliaka emere ebe ahụ edochaghị anya si a ga-emegharị mana ọ bụ onye APC na-achị ebe ahụ ruo taa nke ebe ahụ bụ na asị ntuliaka nke emere ndị na-adịghị mma ole ọ dị karịrị ihe ndị na-adịghị mma dị nnukwu karịa nke eji merie n'ihi ya si na a ga-emegharị ya ebe ahụ anyị enweghị nsogbu ọbụla onweghị nke onye na-achị ebe ahụ bụ Lalong enweghị nsogbu ọ na-enye karịa ọ sị o doro ya anya o kwetara na ebe dị ya mma ha ji na ya mana ya ga-emeri n'ihi ya anyị gaa Benue steeti ị ga-aghọta na Benue site na mbido afọ gara aga ọ dị ka ọgba ọgụ a na-egbu mmadụ mere megide onye gọvanọ ha bụ Otom si na APC gafere PDP o mezie ka asị tuliaka asị na o nwere ka o si dị a ga-emegharị ya ị chere na ihe ndị a bụ mmegbu nke a na-eme ndị dị iche iche ndị echere na ha ebe ị nọ ekwesịghị na ebe a n'ihi ya ka eji ya megbuo gị ịma na ọnwụ na abịa na ntuliaka a na-enwe onye ọwụ ọrụ ya ikpokọta ntuliaka niile nke atụrụ na steeti ọrụ onye afọ ka ọ dị alụ ime gịnị esi nekwa onye mere enyi ma ọ nekwa ka esi wee tụ ntuliaka ajụgo onye na-afụ maka mkpokọta ọrụ ntuliaka na Benue steeti ka esi wee tụ ntuliaka wute ihe ha ji wee tụ ntuliaka ha ka afụ ya ihe ọzọ ị ga-amakwa ahụ na onweghị ndị ọ ga-awụ onweghị onye ọ ga-awụ ife onye nwe onye iro oge agbakwuru ya mba steeti bụ Benue steeti ha atago afụ ọtụtụ ahụhụ n'ọchịchị APC ọ so n'ihe mere onye nke na-achị ha gọvanọ Otom ji wee rapụ APC megịnị gbaba na PDP n'ihi na ọ rapụ APC ha gbaba na PDP ọ na-eme uche ndị tinyere n'ọchịchị
n'ihi na ha enego anya fụ na ọchịchị ndị APC na ha na-egbu anyị egbu n'ihi nke aha. Ngwa chere nwanne nwoke eweli iwe jide okwu gị ebe ahụ. Onye na-achịkọta ntuliaka atụli na Benue steeti ọ bụ ya onye kwuru na ihe a dị inconclusive na emeta ya ka esi kwesị. Okwu o kwuru bụ ihe mere eji werezie ya otu a. So n'ihi nke ahụ ọ ya nwa onye mere eji dote ya. Ndị steeti niile ndị akpọrọ aha a sị na nke ha ezuchaghị ezu. Ọ bụ onye na-achịkọta nke a na-akpọ steeti electoral officer bụ onye ga-ekwu okwu sị etu a ka o si dị mere o ji dị etu ahụ. Ya mere nwa amadi nke Imo West bụ Rochas Okorocha na Senate ji gbaa mbọ niile ọ gbara ịhụ na nwoke ahụ kpọpụtara resọt n'ihi na ọ ya bụ okwucha ọgwụ ọ bụrụzie emechọ ebe ọzọ ị ga-ejezi bụ ụlọ ikpe. So n'ihi ya steeti ndị a ekwuole ka o si dị ha. Ọ bụ onye nchịkọta kpọpụtara mana ya bụrụzie na a na-ele anya ọkwa n'oge na-adịghị anya a ga-eme ntuliaka ndị ahụ onye ọbụla marazie ebe ọ nọ. Ugbu azi ka anyị ahụ na nsogbu na ọgbaghara na ekweghị ekwe na ekwere ekwe nọ n'ime ya. Elee ụzọ a ga-esi jee n'ihu site taa gawa n'ihu ka ghara ịdị na-enwe, n'ihi na dịka ị kwuru ime ego ole niile a na-emefu iji megharịa ntuliaka ọchịchị ndị a ewere ya arụpụta ụlọ akwụkwọ mara mma, ụlọ ọgwụ mara mma, enwere a ga-eji eme ezigbo ihe were arụkwanara anyị ọkwa ụzọ anyị niile emebisi. Mana n'uche nke m a sị na ebe udo dị ka ọganiru na-adị. Ejighị onwere ebe eji ọgba aghara eje dịka onye nwoke na-ekwu na nwere ebe eji revised gear aga onweghị ebe eji ọgba aghara aga. N'uche nke m ndụmọdụ na-enye ewu enwere ụlọ ikpe nke a na-akpọ tribunal. Onye si na ọ dịghị ya mma na ihe nke mere announce nke nchekwa ga ka mara ahụ onye nke wee electoral officer megodi announce ọwụ na ọ dịghị ya mma inwe evidence ịka ya aga ụlọ ikpe gasị mba na ihe a nwoke ya kwuru na ọ dịghị ntu aha gị nekwa ọnya mere ụlọ ikpe ji wee kachasị mkpa. Onye ọwụna si na ihe akpọrọ na ọ dịghị obi mma na onye awụ onye kwesịrị ịnọ ebe a ana inwe ihe ị ga-eji ya akwado ihe ị na-azọ ịga ụlọ ikpe. Ọ bụghị ihe a na-anụrụ ọgụ, ọ bụghị ihe a na-agbara mgba. Isi na ọ ka aga megharị ngwakwa elekshọn ekwu imegharị elekshọn ma na maka Lagos steeti na-ekwesịghị imegharị elekshọn na Lagos steeti n'ihi na enwere ụfọdụ ebe ekwesịrị ịga ebe atụsịrị vootu ekpote vootu mee gịnị gbaa ya ọkụ. Mana ka ihe niile emesịrị gịnị mere ọkwa emechara kpọọ sị nekwa onye mere ini. Mana icheghị na oge ụfọdụkwanụ ụlọ ikpe anyị enwere ike nọgide ebe ahụ asị gị nke ọzọ asị gị na oge agafeela nke ekwesịrị maka na iji ụlọ ikpe nwere oge ọ na-anọrụ asịzie gị na nke a gaala rapụzi okwu dịka a na-ekwu na ọnụ ndị ikpe ha strike ya out asị na akagbuole ya mgbe labazie nwaanyị laba na nwa ya nwụọla. Ọ dị adị ntu aha na ihe gbasara ntuliaka enwere ike kpegide ikpe ntuliaka enwere ike kpee ya ofu afọ, a na-ekpe ya afọ abụọ, a na-ekpe ya afọ atọ. Ị na-anya na nke Ngige mgbe Ngige si n'ọnyanwa meriri mgbe Ngige meriri ọchịchị Anambra steeti ewere Ngige tinye n'ọchịchị Peter Obi gaa n'ụlọ ikpe ekpere ikpe ahụ ofu afọ kpee ya afọ abụọ kpee ya afọ atọ na ụma tupu Peter Obi asị na onye awụ onye meriri ọchịchị ewere ọchịchị wee nye. Abịa n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị onweghị mgbe ị ga-asị na mgba eke ọ ya awụ ruo asị mba na ikpe a na-ama mkpezi ọzọ ewepụ ya ọ dịghị ntu ahụ. Ọ dị mma. Nke ọzọ abụrụ na iche na nleanya na enwere m ego karịa gị na-etinye ọgbaghara n'ebe ahụ iji mee ka n'ihi na ama m na o nwere ike ị ga-enwetali ego ị ga-eji kpọrọ m ji ụlọ ikpe ka ọ bụrụzie na ọ bụ mụnwa ka sị na ya meriri. Ihe dị n'ihe niile ahụ ihe onye ọna na-eme n'ụwa anya makwa na ọrụ onye ọna na-arụ nwere ụgwọ ọrụ ọ ga-enweta na mgbe na-adịghị anya. Ihe niile emere emere na ọ mmadụ ka anyị ncha niile wụ ihe dị nwoke eke mma
dịkwa nwa nwoke afọ mma. Ihe dị nwaanyị, ihe na-atọ nwaanyị dị ime ụtọ na-atọkwa dị ya ụtọ. Ọ bụrụ na ị na-anya na nwere ego karịa onye gị na ya na-achị ọchịchị, isi na ego maka na iji ego ka ị were ego gị ahụ wee nọdụ ya, mgbe na-adịghị anya ịfụ na n'ihi na ihe ọwụwa na-awụghị ihe kwesịrị ịkwụnị, mgbe na-adịghị anya ọ na-ada, kpatara eji wee sị na o ji ihe nwata wenye aka elu, mgbe ọ nwere aka ji wee fụ ya ụfụ, ya eme gịnị, ya enwetu aka n'ala. Ọ dị mma, Igbo ndị ọma, unu anụna ya. Onye ọbụla were nwayọọ, onye ọbụla mata na ihe ọrụ ọbụla mmadụ rụrụ nwere ụgwọ ọrụ. Igbo ndị ọma, mgbanụ ọ bụ ebe a ka anyị ga-agbanyụ ọkụ. Maazị Vin, mgba biko n'Igbo obere ndụmọdụ tupu anyị esi ebe a pụọ. Igbo ndị ọma na-ege ntị, ana m asị nke onye na-eme ya mee gịnị, ya dị isi ka ya, n'ihi na ihe ọnwụ na ịfụrụ anyị na-eme n'elu ụwa ka anyị chetakwa na eme enu emere ana, onye ọnwụ na mere gịnị, ụgwọ ọrụ nke chere eni. Ka ihe aha ka uche gị, ihe ọnwụ na ị na-eme uche gị nọ ị na ị mara na ọ wụghị tigbuo zọgbuo, n'ihi na ọchịchị awụghị enyeghị gị ọchịchị ka ijide ya. Ị na-azọ ọchịchị, ọwụ gọvanọship ka ị zọrọ, ọwụ prezidensi ka ị zọrọ, nke ọwụ na ị zọrọ were ya ntụ ọwụ na o si wee dị. Asị na ọgụ ma onye meriri, were ya ntụ ahụ. Asịkwa na onye ọzọ onye meriri, i were ntụ ahụ, n'ihi na oge nke gị ruo a ga-ewere ọchịchị mee gịnị, were ọchịchị nye gị. Ndidi wu obi ụwa, nwayọọ nwayọọ ka gịnị ka ejule ji aga n'ogwu. Udo dịrị ọnụ. Ndị Igbo, unu anụna ya, nwayọọ nwayọọ ka eju ji agafe n'ogwu. Egbebere ogobere, ọsa na mkpụ oze na mkpụ. Unu ahụ na ya ka a ghara ịdị na-ebute ọgbaghara, ka a ghara ịdị na-ebute nsogbu na ndọrọndọrọ ọchịchị na ntuliaka, n'ihi na ego eji emegharị ihe ndị a ejighị azụọ obodo anyị bụ Naịjirịa. Dịka anyị na-ekwu, unu ahụ